ndị nọ n'ụlọ omeiwu nke steeti a na-eto Deputy Speaker Anambra State House of Assembly Right Honorable Okoye maka ezi nnọchiteanya nke ọgbọnta nkwado ya Awka South 2 constituency bụ nke mere na mmepe zuru oke wee na-aga n'iru na mpaghara ahụ. N'okwu ya oge na-emepe obu Ụmụenevu Ultramodern Hall dị n'Amawbia na kansụl Awka South na steeti a. Ndị nọ na ya bụ ụlọ ọgbakọ kwuru okwu site n'aka Okwuputa okwu Right Honorable Somtochukwu ma kwuo na ọlụ mmepe anụnwa na usoro dị iche iche na mmemme dị iche iche o jigasị n'aka Right Honorable Okoye na o gosiri nnọọ anụmọkụ n'obi ịkwalite mmepe zuru oke na ọgbọnta nkwado ya. Chibuzo Bidike wetara anyị akụkọ a. N'ụtụtụ ehihie abalị etu agụezi wee nọrọ anyị eke orie afọ etu agụezi wee nọrọ anyị site na Kristi dị nwe anyị. Onye okwupụta okwu Udeze bụ onye nọchitere anya ya na mmemme ahụ bụ Honorable Ikenna Ụfọdụeme kwuru na ọ bụ nke woro ewu na ọkụkọ anya na ọlụ onye emebe iwu ahụ bụ Honorable Okoye na-arụ na ọgbanta vootu Awka South 2 bụ nke ọ na-etinye ego akpa ya na ya ma kwuo na ọ bụ ihe kwesịrị nṅomi n'aka ndị ọzọ. Onye nọchitere anya Ụmụenevu family bụ Maazị Mmadụakọnam Okongwu kwuru na obu Ụmụenevu ahụ arụrụ ọfụ bụ nke ga-arụ ọrụ dịka ebe ekpere, ebe ọnọdụ udo nakwa ebe ịdị n'otu nye ezinụlọ ahụ. Mgbe ọ na-akọwa ihe kpatara anya ji tụnye ntụ ya na ịrụtọpụ ya bụ obu Ụmụenevu Ultramodern Hall ka Right Honorable Okoye kọwara na ya ghọtara ọchịchị dịka nke ekwesịrị ịdị na-alụpụta ọlụ na-eweta mmepe obodo yana nke na-akwalite ọnọdụ ndị arụ ya bụ ọlụ na be ha. Ọ nọziri kwukwa na ya na-atụ anya na ya bụ obu arụrụ ọhụụ ga-eweta mmepe tọrọ atọ nakwa udo tọrọ atọ na ya bụ ezinụlọ.